Gọọmenti Anambra Steeti ebinyego aka n'akwụkwọ ha na ndị United Nations Development Program UNDP maka ụmụ ọrụ mmepe dị iche iche na steeti a. Akụkọ ngwọta anụ a ka emerubere mmemme ya na Executive Champions Gọọmenti House nke dị n'Awka. Gọvanọ Chukwuma Soludo binyere aka n'aka gọọmenti Anambra Steeti ma onye ndu UNDP nwere onye nọchite anya dịka President Mohammed Yahya onye bịara aka n'aha ndị UNDP Ejike Abana pụtara ya ụka. Nkwekorita nke gọọmenti steeti a na ndị UNDP kwekọrịtara bụ nke ga-anọ afọ 5 ma bụrụkwa nke a ga-emekwa ka olu afọ 5 ọzọ ma mkpa ya pụta. Onye isi Anambra State Truth, Justice nakwa Peace Commission Ọkammụta Chidi Odinkalu nakwa ndị ọzọ sonyekwere n'ikuku. Ya bụ akwụkwọ nkwekọrịta bụ nke ga-enebanye anya n'ọtụtụ ọnọdụ gbasara mmepe na steeti a nakwa ya na steeti a ị na-eto eto. N'okwu ya tupu eweme ya bụ nkwekọrịta, aka na-achị steeti a Gọvanọ Soludo kelere ndị UNDP ma kọwaa ha dịka ndị gbara ọkpụrụkpụ n'inye aka fụ na steeti a na-emepe. Ọ kọwara na ya bụ mmekọrịta ha na UNDP ga-eme ka Anambra bụrụ nke ga-adị n'ezi elu ma kọwaa na ọchịchị ya bụ nke na-anabata onye ọbụla bụ nke ga-eme ka steeti na-etowanye. N'okwu ya ka odeakwụkwọ yegara gọọmenti steeti a Ọkammụta Solo Chukwulobelu rụtụrụ aka na aka na-achị steeti a etogori na mbụ tupu o wee banye n'ọchịchị ya enwego mkparịta ụka nyegara ndị na-afụ maka ọrụ mmepe ma kọwaa na ndị UNDP bụ ndị na-akwado steeti a kemgbe. Maazị Mohammed Yahya onye nke kọwara ebumnobi Gọvanọ Soludo n'ifu na steeti a na-emepe kọwara na ndị UNDP na-agba mbọ ịfụ na ha na-enebanye anya ọkachasị n'ebe amụma ha ga-apụta ihe. N'okwu ya ka Ọkammụta Odinkalu kelere UNDP maka ịkwado steeti a n'ifu na enwere steeti ga-adị mma obibi ma kọwaa na ndị otu Truth, Justice na Peace Commission bụ nke ga-adị mma obibi. Okwupụta okwu n'ụlọ omeiwu na steeti a Right Honorable Uche Okafor, Chief of Staff nyegara Gọvanọ Maazị Ernest Ezajuyi, ndị otu Anambra State Executive Council, odeakwụkwọ Truth, Justice and Peace Commission Iyom Bianca Odimegwujukwu tinyekwara ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme bụ nke a nọrọ n'ime ya wee gbape ụlọ ọrụ UNDP n'Awka.